akwụkwọ Jenesis isi nke 50. Josef wee dakwasị n'ihu nna ya, kwakwasị ya akwa, sụtụkwa ya ọnụ. Josef wee nye ndị ohu ya bụ ndị dibịa iwu ịgbasi ozu nna ya. Ndị dibịa ahụ wee gbasie ozu Izrel, wee debezuore ya ọgụ ụbọchị abụọ, n'ihi na otu a ka a na-edebezi ụbọchị ndị a na-agbasi ozu ha. Ndị Ijipt wee kwara ya akwa ọgụ ụbọchị 310. Ụbọchị ịkwara ya akwa wee gabiga, Josef wee gwa ụlọ Fero okwu sị, biko ọ bụrụ na ahụtawo m amara n'ihu unu, biko kwuonụ na ntị Fero sị, nna m mere m ka m ṅụọ iyi sị, lee, mụ onwe m gaje nwụ n'ili m nke m doziworo onwe m n'ala Kenan, n'ebe ahụ ka ị ga-eli m. Ma ugbu a biko ka m rigo lie nna m lọta. Fero wee sị, rigo rie nna gị, otu o mere gị ka ị ṅụọ iyi. Josef wee rigo ili nna ya. Ndị ohu Fero niile na ndị okenye ụlọ ya na ndị okenye niile nke ala Ijipt, n'ụlọ Josef niile na ụmụnne ya na ụlọ nna ya wee so ya rigo. Naanị ụmụntakịrị ha na igwe ewu na atụrụ ha na igwe ehi ha ka ha hapụrụ n'ala Goshen. Ma ụgbọala ma ndị ịnyịnya na-ebu wee so ya rigo. Ọmụma ụlọ ikwu ahụ wee dị oke ukwuu. Ha bịaruo ebe nzọcha ọka nke Atad nke dị n'ofe Jọdan. Ha wee were ịta aka n'obi dị ukwuu, dịkwa ike nke ukwuu, tie aka n'obi n'ebe ahụ. O wee mere nna ya oruru uju ụbọchị 7. Ndị bi n'ala ahụ bụ ndị Kenan wee hụ oruru uju ahụ n'ebe nzọcha ọka nke Atad. Ha sị, nke a bụrụ ndị Ijipt oruru uju dị arọ. N'ihi nke a kpọrọ aha ebe ahụ Ebel Mizraim nke dị n'ofe Jọdan. Ụmụ ya ndị ikom wee mere ya otu a dịka o nyere ha n'iwu. Ụmụ ya ndị ikom wee bubata ya n'ala Kenan, lie ya n'ọgba nke ọhịa Makpela, nke ahụ Ebraham zụtara ya n'ọhịa ka ọ bụrụ ihe onwunwe nke ga-abụ ala ili, n'aka Efrọn onye Het n'ihu Mamre. Josef wee laghachi n'Ijipt, ya onwe ya na ụmụ ya na ụmụnne ya na ndị niile soro ya rigo ili nna ya mgbe o lisiri nna ya. Ma mgbe ụmụnne Josef hụrụ na nna ha nwụrụwo, ha sị, eleghị anya Josef ga-akpọ anyị asị, ọ ga-enyeghachikwa anyị n'uju ihe ọjọọ niile anyị mere ya. Ha wee nye otu onye iwu n'ebe Josef nọ sị, nna gị nyere iwu tupu ọnwụ ya sị, otu a ka unu gasị Josef, arịọ m gị biko gbaghara njehie ụmụnne gị na mmehie ha, n'ihi na ọ bụ ihe ọjọọ ka ha meworo gị. Ugbu a kwa biko gbaghara njehie ndị ohu Chineke nke nna gị. Josef wee kwa akwa mgbe ha gwara ya okwu. Ụmụnne ya wee jeekwa daa n'ala n'ihu ya sị, lee, anyị ga-abụrụ gị ndị ohu. Josef wee sị ha, unu atụla egwu, n'ihi na ọ bụ n'ọnọdụ Chineke ka m nọ. Unu onwe unu kwa unu chere ihe ọjọọ megide m, Chineke chere ya ka ọ bụrụ ezi ihe, ime dịka ọ dị taa, idebe ọtụtụ ndị ndụ. Ma ugbu a unu atụla egwu, mụ onwe m ga na-azụ unu na ụmụntakịrị unu. O wee kasie ha obi, gwa ha okwu na-aba ha n'obi. Josef wee biri n'Ijipt, ya onwe ya n'ụlọ nna ya. Josef wee dị ndụ ọgụ afọ 50. Josef wee hụ ụmụ Ifrem nke ụmụ nke atọ. A mụkwara ụmụ Makia nwa Manase n'ikpuru abụọ nke Josef. Josef wee sị ụmụnne ya, mụ onwe m gaje nwụ, ma Chineke ga-eleta unu n'ezie, mee ka unu si n'ala nke a rigoro ala ahụ nke ọ ṅụrụ Ebraham na Isak iyi banyere ya. Josef wee mee ka ụmụ Izrel ṅụọ iyi sị, Chineke ga-eleta unu n'ezie, unu ga-esikwa n'ebe a bugo ọkpụkpụ m. Josef wee nwụọ, ọ gbara ọgụ afọ 510. Ha wee gbasịa ozu ya, etinye ya n'igbe n'Ijipt.